Hello, Maggi. Maggi. We are to Bolem. We are to Bolem na London. I'm one of my big name. I'm him choking him now to put time I got fair. I told him to give a rap on no mark. Mamma Yana sap on a full mark. Nampagle Ben then I rap at Nana, but I need Bulata, Mankuman, Nantanimo, coach around the road. Biko, Ganga, Nachum Kista Bokit at one. Happily him that way, but you get to my more like not get out on pepper. James and he get that way. Would I do Kusuki, Biko, Emina come see and go on it police. Biko, he gave me a goka. Like here, Chief Abuchi Ata. Eze nke ya na-ede of ụmụ Ezeọcha village n'Ọka. Nwoke a na-akpọ the CEO of Mmadụ Abụrọ Chukwu Foundation. The CEO of Mmadụ Abụrọ Chukwu Foundation ị ga-aga ego gocha ọnụ mmiri. Nwoke a na-arụchiri ndị mmadụ ụlọ n'Ọka. Asị ndị ọrụ n'ụlọ wa aja. Nwaanyị isi kpọ ụlọ ọhụrụ ya rụọ n'ụlọ. Even enwere ka ọrụ ọhụrụ na elebe ọnụ ụlọ we. Cherekwe ngwa ngwa asị ọnụ ụlọ we na ukpo no do konofia ukpo for one woman no kpuru ise blind woman aso ọrụ n'ụlọ hotel kabara the woman n'ụlọ a ga-emepekwe na very soon onye ga-aga emepe ewe atọ chief atọ eze n'ukpo onye nwa ga-aga ịgbapere the blind woman ụzọ. Nwoke has helped so many people ndị ọkpọfuru obodo Igbo waja ọdụkwa ekwu ka ga-ehụ ya very simple and gentle ọwụ ndị a na-abịa na-eme gị gara onye ke nwa gentle lion agwa gị ihe ọ na-eme gị gbaka. Biko, ị ga-aga ezuru bucket akpọ anọ bupụrụ m ya ọwụ nyere ụmụ ogbenye taa akwanụ birthday ya ekwesịrị inyere ya ọkwe na aghọta. Biko ngwana biko ịgaruo ebe ahụ m agwazi gị ihe ị ga-agwa ya si na Chief Imo sendịrị gị na m si happy birthday long life and prosperity na ebe ọ na-echeta ụmụ ogbenye Chineke echetala ya ịnụkwa. Oh yes, ngwanụ ọsịsọ biko gbakọ ego ụlọ ọgwụ m lọta m nye gị ya na pounds. I spend in pounds and get it. Woo! Thank you. Oh yeah, na say be. Maybe no mere boy just say thank you. Ngwan. All right. So Chief Imo go to church in obodo Igbo. Can I make call ganye mmadụ akpụga mmadụ we can agwụ agwụ. Basraga. Aso onye na-enye mmadụ ka na-enye. Mmadụ Abụrọ Chukwu Chief Ata Eze nke ya na-ede onye na-enyere ụmụ ogbenye. So taa obede ya kwesịrị agbakọkwa enye asị onye na-enye anyị bụ onye anyị ga-enye egwu agụrụ ya. Happy birthday my chairman, long life and prosperity in Jesus name, amen. Thank you.